Kedu onye ga-agụrụ anyị egwu? Ibu Chukwu onye dị mma, Ibu Chukwu onye dị ike, Chineke dị nsọ, ịdị ebube. Amara gị n'ebe nna o, ebere gị n'ebe nna o, ana m ebunye gị okwu ekele. Chukwu gọzie ezinụlọ m, gọziere m nne na nna m, biko gọziere m ụmụnne m, gọziere m ikwu na ibe m, ma ndị enyi niile, na m ebunye gị okwu ekele. Who can sing it? I told you to subscribe. If you subscribe, go to Atlanta Igbo School YouTube channel. You will see all this. You will see all this. If you need me to post it again, you need to text me. You need to let me know. So I'll give you guys next week again. I want somebody to learn the lyrics, learn the song. Come out next week. I need somebody to say, hey, I can sing it. Aga m agụ ya, okay? Ibu Chukwu onye dị mma, Ibu Chukwu onye dị ike, Chineke dị nsọ, ịdị ebube. Amara gị n'ebe nna o, ebere gị n'ebe nna o, ana m ebunye gị okwu ekele. Chukwu gọzie ezinụlọ m, gọziere m nne na nna m, biko gọziere m ụmụnne m, gọziere m ikwu na ibe m, ma ndị enyi niile, ana m ebunye gị okwu ekele. Ibu Chukwu onye dị mma, Ibu Chukwu onye dị ike, Chineke dị nsọ, ịdị ebube. Amara gị n'ebe nna o, ebere gị n'ebe nna o, ana m ebunye gị okwu ekele. Chukwu gọzie ezinụlọ m, gọziere m nne na nna m, biko gọziere m ụmụnne m, gọziere m ikwu na ibe m, ma ndị enyi niile, ana m ebunye gị okwu ekele. Chukwu dị ọnara, you be the one to sing it next week first for us. Yay! Chukwu, get ready next week. You're going to sing it. When you finish, Chisom is going to sing it too. So 2 people will sing it next week before we start class. Then after that, 3 people. After that, Nama Ozibo will also sing it. 3 people. So 3 of you should learn it next week. And don't even miss class. Don't miss class. Please. All right. So I'm going to share a page. Before I start, do you all have anybody with any question? Chinua na-eweli aka elu. Chinua, ngwa. Chinua, ị nwere ajụjụ? Aha bụ Chinua. Ị nwere ajụjụ? So, when is the next Igbo test? Next Igbo test? Okay, I will tell you. Chimbusamma, kedu onye gị na ya na-ekwu si mama gị ya enyezila gị nsogbu na ị nọ na ụlọ akwụkwọ Igbo? Chimbusamma, kwe nụrụ ihe m kwuru? Okay. I muted this. Okay. Yeah. All right. Yeah, you guys have nice hair. I like that. There you go. All of you are looking good. Okay. So, Chinua, I said next Igbo test will be next week. So after 3 people will sing for us. Chukwode, Nama, na Kedonya Ozomba. Who else? 3 people will sing for us. I say, okay, Chisom Ezugo. Chisom will sing. Chukwude will sing. Nama will sing. Yeah. Yes. Yeah, Chisom is enjoying it. That's good. I see her smiling. Yes, Chisom na chioche. Yeah. Okay.
So learn it very well. 3 of you will sing it before we start class next week. So learn it. If you need help, make sure you get to me. All right? All right. Onwere onye nwere ajụjụ tupu anyị ebido. Onwere onye nwere ajụjụ, onwere onye nwere anybody with any question before we start? Because I'm about to start now. And I'm going to start asking questions from what we did last time. You better know it. You better know it. Okay, so today we're going to do numbers. Numbers. And remember, we did it before. So I'm expecting you guys to know it because we did number. We're just trying to review today. We are reviewing, okay? So don't tell me you don't know your numbers now, because you should. Supposed to know your numbers. You're supposed to know your numbers. Don't tell me you don't know it, because I'm not going to be happy if you don't know your numbers. You should know your numbers by now. Everybody in this class, onye ọbụla nọ n'ụlọ akwụkwọ a kwesịrị ịma ọnụọgụgụ. Ọnụọgụgụ bụ numbers. Okay, if you don't know it, which means you're not even trying. So don't tell me you don't know it, okay? Everybody should know the numbers. Let me see. I'm trying to open a page for you here. The numbers. All right. Okay, so kedu onye ga-agụrụ anyị ọnụọgụgụ bido n'ofu ruo na iri? Chigoziri m ị ga-agụrụ anyị ihe ọnụọgụgụ bido n'ofu ruo na iri? Chigoziri m from Finland. Chigoziri m ngwa. I have 3 people from Finland here. Chigoziri m ngwa. Gụrụ anyị ọnụọgụgụ bido n'ofu ruo na iri, from 1 to 10 na Igbo. Chigoziri m ngwa. Come on, Chigoziri m, kedu ebe ị nọ? Kedu ebe Chigoziri? Chigoziri m ọ n'ebe ahụ? Oh, thought I muted you. Muted. Okay. Chigoziri m ngwa, unmute yourself. Unmute. Ngwa. Okay. Gụọrọ anyị ọnụọgụgụ bido n'ofu ruo na iri. Achọrọ nke ịgbalị ya. 1, 2, 3, 4, 5, 6. Chigoziri m, mụ na gị ga-alụ ọgụ ugbu a. Ọkwa ịma ihe ọ. Chigoziri m, mụ na gị ga-alụ ọgụ. Meaning you and I are going to fight now. You need to please slow down. I want you to try again. Ngwa. Chigoziri m ngwa. Bidokwa ọzọ. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Okay, Chigoziri, get it. One more, Meg. Miss, tell your mom. Auntie said to make sure she's going to help you learn the numbers. Okay, Chigoziri, make sure you tell your mom what I said, okay? Auntie siya, ya kuziere gị etu eji agụ ọnụọgụgụ. Okay. Ifeọma ọzọ nsogbu adọrọ chichi bụ sama nnaga. Nneọma Ifeọma ọzọ Igbo. Kedu Ifeọma ọzọ Igbo ebe ọ nọ? Ifeọma ngwa, unmute your. Ifeọma ọzọ Igbo. I'm unmuted. Ifeọma ị nọ ebe a? I need Ifeọma to unmute herself, okay? Ngwa Ifeọma mute. I'm unmuted. Ị nọ ebe a, okay? Ngwa gụọrọ anyị
ọnụọgụgụ bido na 1 ruo na 10. Bido. Otu, abụọ, atọ. Ifeoma, wait. Ifeoma chere. Chibusamma, kedu ihe ọ you're raising your hand? Chibusamma. Oh no, I was just raising my hand so I can answer the No, word. that's okay. I'll ask you, okay? And when I'll get to you. All right? Okay, I'm going Ifeoma ngwa bidokwa. Ifeoma bidokwa ọzọ. Ifeoma Ozibo. Unmute yourself. Okay. Ngwa bidokwa ọzọ. Ifeoma ngwa. Ifeoma gụọrọ anyị 1 to 10 n'Igbo. Otu, abụọ, atọ, anọ, isii,